were nnọọ ntị ṅụgwụ m ya n'ọnụ mee were ọka gwuo na ntị n'ihi na ihe ikwu na-amaghị ibezi ya ọ wụ otu a ka ọ dị. Achọghị m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwaanyị kpọ m na fon sị m nwaanyị mba nnọọ nza ya sị m na nlederele ihe n'ụgbọelu na ya chọrọ ịnụ from mba ụwa. M si ya nne m gaa n'ihu. Ya sị m na ya alụọla di na mgbe ya matara di ya na-enwe ihe ọ nwere na mgbe ya matara di ya na di ya ka na-akụ akụ na-achọ ụzọ ya. From the very day ya matara di ya ya na ya bụ join ya hands together build ihe abịa dị mma. Anọgidezi all of a sudden di ya gwa ya na ya chọzi ka ya na-abịa na shop na enwezi shop ya chọrọ ịhụ ya n'ime na ya nọrọ nwa n'ụlọ lekọtawa ụmụaka. Ya si die na what of profession ya na ya mere nursing na ya agaghị awụ a qualified nurse bịa nọrọ na ụlọ na-elekọta ụmụaka na ọ kwụsịla ya a lot of things. Ya si die mba no na ọ hapụga ihe ahụ ọ na-achọ ime na ọ gaghị awụ ọkụ na enweghị onye ma echi ebe e nwege offer from 4 different hospitals, big hospitals na nwaanyị mba nọ nza di ya nọtọ ha gbagburu si ya gwale na ya kwụsị ọrụ na this time all final na ya nọrọ n'ụlọ. Ya filie na obi ya adịbeghị made up now ka ya nyetụkwu ya time ya nọrọ nwazie n'ụlọ nke ka esi nọrọ n'ụlọ mana enwe ihe mere na di ya ji chọpụta ya na shade ya si ya nọzile na shop na keke ya na-amaghị na ya nọrọ nwazie n'ụlọ. Asọ ka nsogbu anọ otu ka ya si nọrọ n'ụlọ onye nwakwa na-asị nọrọ n'ụlọ enwe otu ego si abata aka na ya n'idie pin di ya ga-enye ya n'idie ihe ya achọ nwatakịrị chi enwe akamụ di ya gwa ya sị ihe ọ bụla o nidiri na ekwu ma otu ka ha si biri ya gba n'onwe ya nkịtị elekọtakwa ụmụ ya n'ihi na marriage dị anya. Na nwaanyị mba nọ nza ọ ya ka emere mma mụrụ ya abịarịawa ya gwa di ya sị na mma ya eji ahụ na ọ chọrọ ya ego ka ya gaga leta mma ya. Di ya sị na enweta biznes shedere na what of nwanne ya nwoke. Ya sị di ya need ịma nke nwanne ya nwoke mere before ya mere mma ya rere akwa ya zụọ ya na school of nursing. Ya need hụ ịmara ihe nwanne ya nwoke mege before ya ga-eleta papa ya rere ala zụọ ya na school. Na nwanne ya nwoke agaghị university nọ ya wawa ada nọ ya wawu the only child of her parents nne na nna rere property ha nwere were zụọ na ya need hụ ịma ihe nwanne ya nwoke mere before ya mere ha anything. Di ya gwawa sị ngwanụ everything has changed na right now na ya alọla the day ya kwụrụ ụgwọ isi ka ya lere claim on whatever that concerns her. Ya rịọ di ya elu rịọ di ya na ya sị oke ebe na ọ chọghị enyi ego na enwere obere ego ya n'aka ka ya gbapụga ga lee mma ya mara otu ọ dị si ya ma anya ọgwụ ka ya ga zụọrọ m lee mma ya ma BP ma gịnị mara ọgwụ ya ga-azụrụ m mee ebe na onwe ego ọ chọrọ inye na enwere obere ego eji ka eshebe ga lee mama ya. Ya nọ nga ofu nwa boy die nwoke akpọ ya na phone santini ya ma ihe ọ nọ n'ụlọ na-eme na this sales girl is in charge of everything na sales girl ha na apparata ọ na-akpa ya na ọga na ya like ya na ya biko lụghachita back to shop before ihe mebie. Ya gwa the boy si ya don't worry na Chineke ga-emezu ihe niile na di ya na ọwa dot na ọ ga-ewa dot ya gị na-akọ ya ihe mana ya kpachapụ anya make sure na onye hụ na ya na-enye ya ikikere as the wife of the oga na ya nyekwala that sales girl opportunity ime ihe ọma na ọ ga-ahọt ya. The young boy asụ oke ya na ihe okwu. Nwaanyị mba nọ nzote ka esi nọrọ n'ụlọ lekwe nne ya na-akpọkwa ya na ntị lọtawa na mma BP ya gbagoro na mma ntị lọtawa nwanne nwaanyị ka nta na-akpọ ya akpụkpọ na ya lọta na mma ya na mpa ya kpọ ya n'ọnụ na ha abụọ ya gacha ọrịa otu mgbe ote ka ya shi ya egbujie n'isi. Ya sị mba na ọ na-amara eji na-akọwashi ya gwa die ka ya ga-elee mma ya ihe die mere bilie n'oche kwakpo ya n'ime ụlọ gbashi ụzọ were ka gawa shop na ya nọgidere n'ime ụlọ that day ya ihe chọrọ ya tete onye kwere ihe ya fon ya ọgbanyụ fon ya were fon ya gawa shade ote ka ya nọgidere ọ lọta gbaghee ya jụwa sị na ọ ga-achọ ka ya kwaba ya ọzọ na ya na ha agwala ya ofilie na egwuregwu ma ụmụ atọ na ha mụrụ Ghana na ya filikwere na because of ọmụrụ ya ụmụ atọ ya afọ na ya ga-adị in charge of everything na ya kpachapụ onwe ya nyọta ka elege nye ahụ ya nọ n'elu ya weta aka 4 days mmanya anwụọ wetara ya oji na mmanya anwụọla ọ ya ka ya na obibige nakwa bege di ya lọta na-ajụ eso gịnị mere nwa ya nwoke agwawa that na grandma is dead
Also, dear, Jesus, may her soul rest in peace. Oh no. Also, a bear, ye would they, and match her burial me. Gahaga. Ruo one day, Yonze ya no gawuna, and when they be na shop oga, Moga, no jikure, near my ha my hogamene, and I tigu. Toto, ibuni na shop, buya. Doijo na moto, na dear no dear na dear cough for pam. Ne we are my commitment eji. Totoro ngwa ahịa niile na shop ya dojo na moto buo ya na-ele n'anya sị oke ọ bụ na ndị ahụ ewerele iburu na shop gbara ngwa ụgwọ ya na ihe na ha gatara na ọ gadaga ewere n'ego sevitere na bank were mepekwa ego ngwa ahịa na shedi na ọdụda dị ebe a ka o bitere ya kwafụ n'ala pụa kwafụ n'ala leta ka ya bịara ghọta dat na that sales girl na di ya tụrụ ya ime ndị nwere na-apụ ya ụmụnne bụ ndị ọgụ na ndị mgba na oshi na family na na-ekwe ekwe family ikekwe ha ekwutekwa ire die na ya bịakwa ụgwọ isi this girl ya jụ ha asị ya ngwa ya bịa ha taxi ya enwe onye ma na ha were afọ ime na nwanne ha ri ime ọrụkwa ime ọrụ ime ahụ ọmụkwaghị ya omechakwaghị ụmụ ya na ọ gara ga ewepụ ya na fọ ime nwanne ha nwaanyị ya ga-eshi ime na that blood na ọ ga-akwụ ụgwọ ha kpụrụ ma ndị kọt ibe ha ma ụmụnne ha ndị ke nna kọt ha wụrụ buru moto bịa bu ibu niile nọ na shop the 3 shops close way down buru pụọ di ya kọfụ mpịam ka o shekwa afọ n'ala obodo ụmụ nga ya alasha ọsọ nwezi ihe na shop a na-azụ nwekwara ego na bank eji akpa ha ngwa ahịa na shop taa ka di echiri na ozie n'ụlọ elewe si ihe ahụ ọ chọrọ akwa nwetara di ya na-asị ya na ya dị sorry na mana na ọtọ ga na mistake ụmụ nwoke na ya jọsụrụ ike ya ka ọ hapụ ịhụ ya one day hụjie ya na the girl na ya chọọ ihe ga-eme ya iwe na ihe eji si ya nọrọ na yard na ebe the girl enwere ihe ya na ya bụ ọgara na ọkwa nsọpụrụ ya na-ele di that's okay na ebe o slotad ya ga-ewere certificate ya kọchasịa ya dust ya ga-chọrọ ọrụ ozugbo ya rutere na the hospitals ha si ya chai ha gụrụ ya asị na na-eche eche taa ka ha si wee ya n'ọrụ n'ihi na ya dị versatile na ya na-amụrụ ụmụ nwaanyị nwa na enweghị ihe ịkpọrọ ya na ihe ọbụla dị complications ya handle ya gynecology just name it na ha were ya ozugbo bido ụwa ya ezigbo salary ya sị Chineke ekele dịrị ṅụ na nwaanyị mba nọ nzọ ugbu a na-enweghị di ya nga na nne di ya arịawala ihe nne di ya mụrụ naanị ụmụ atọ abụọ ndị ka ha nọ korim otu nna in fact otu nna nọ prison na ihe ndị nne di ya mụrụ ụmụ atọ na ugbu a na ọrịawala na mpa ha nwụrụ mgbe ha dị obere na ihe di ya kwugezo na ya chịrị ịga kpọta mma ya n'ụlọ ka ya elekọta mma ya gwa ya korokotom na ọ kpọta mma ya hie from nri ọnụ mma ya riri tụ ọgwụ ọ ṅụrụ ụtọ ọrịawala high BP ụmụ ihe ndị mma ya rịara nwụ na ọhịa mma ya rịara na ọ gakwa gaga achọ ọrụ rụta ego ji enye mma ya nri rụta ego ji akpa ya ga ụlọ ọgwụ na ngala ya nọ the last thing ya ga-emewu ịgba mma ya ọgwụ ma ọ treat ya n'eluigwe ma ọ dịghị possible na ihe ya na-aga emewu n'ugwu eji mma ya apụta ya sị ya good morning agwa na-asị ya bịakwala n'ụlọ nwa ya nwoke mana ihe ya chọrọ ịgwa ya wụ ka ọ prepare onwe ya mara na ọ gaji gị kpọrọ mma ya mara na ọ responsibility ya na 1 naira ya ga-aba ịga na family until mma ka ya nọjuru zejuru chi ya chọta ya di ya sị ele ihe o ji ekwu taa na ọwawo nne di ya si es na ọ ga ya nwa ọtọ shidagbuo n'anya na ya agaghị eme na nwaanyị mba nọ nza na ote ya na-ekwuhere mgbe na di ya gara ga kpọrọ mma n'ihi na onweghị any other option na ọ nọ n'ụlọ ya ugbu a na this woman needed medical attention mana ya echeta ọnwụ mme owute na ọ na-awụ ose nwe n'abalị asaa ahụ ọkụ mega ga-ebupụta portrait picture mme na-arịrịa picture mme ka na-ebe awụ anya mmiri di ya na this woman so mee ihe kpatara na ya ele iri ha agaghị ga-ahụ mme o mechaa kpọọ ya na ele ihe ya gbaga chaka na nwaanyị ga na ebe di ya si ya nọ ya kpọkwana ya ka e ripọtụ ihe nwa ya nwoke emeghị ya na ụtọ ọ mụrụ nwa na nwa ya o nidiri ka nwa ya bịa leta na ya nwe ha etigele ọgwụ ihe nne di ya na-agwa ya wụ na onye lụrụ nwoke alụọla nwunye lụọ ihe niile na di ya si ọgala na ya na ịga na nga na naanị ya ka nne ya mụrụ na ugbu a na ha mma ya nwụọla mma ya tara ha ụzụọ ha na mma ya zụrụ na skuul ya matara di mgbe ya gachara na skuul ebido nwee metawa ego na ọ mgbe ya matara di na enweghị ha kọntributuru na ndụ na ọ naanị na-arụga di ya mụrụ ụmụ atọ ha efili dat na ya dawe gbachikwu ya ụzọ dada ya mekiri ọbị gbachikwu ya ụzọ ya nọgide n'ụlọ ntị ọ garacha lọta na gịnị ihe this man na-eme kpọrọzie mma ka ere gara kpọtazie ya n'ụlọ ugbu a 1 naira ji ọrụ ga na ihe ole gị anya na-ewepụta ego gbawatọ ya kpaga nri ya na ụmụ ya rige ya ewetakwu mma ya kpọtakwuo na-elekwu ya anya every time nwaanyị nọ n'ụlọ mgbe ụfọdụ ya na nwa riri mgbe ụfọdụ ya na-ebesa nne m ahụ ọkụ ji ọ si ya okwu ehala ya nwa yiri efe gawa ọrụ na nwaanyị mba nọ na m juderele mba ụwa na enwere ihe ga-eme n'elu ụwa o kwesịrị ekwesị
ga-etige izigado nwaanyị paracetamol ịbịa zọwa ya ndụ na m juderele mbụ ụwa ma o kwesịrị ekwesị na di ya na-asị ya na ọ na mma ya nwụọ na ọ marakwa amara na ọ dịla ova ya gwa ya na ya dị ka ya dịrị dị ka ọ dị ova now before mma ya na-anwụ so that ya gaghị enwe any reason ịbịara ebere ya na ọ bụrụ na ya na mma ya conclude ola na o ruole mgbe o ji anwụ na ya ngwa ugbu a ka ha gawaga end ya ihe ya na ya abụọ nwere na ọ sịgodị na ọ gaghị azụ ụmụ ya ga-achịrị ụmụ ya gaa zụọrọ ya na ụmụ ya ma ya na-echiri ha chọta ya ha chọọ ịchọta ha chọta ha chọkwa ịchọta ya onye ọbụla gara onwe na ka end ya ugbu a na ndị ihe ya ekwuge n'ihu nne di ya ka ọ hụta ọ nara na ya gwagadi ya na marriage na ike ya gwụla na ike ya gwụrụ the very day mma ya nwụrụ ma ọ chọọ ka mma ya end ya ugbu a ka end ya so that before mma ya na-anwụ n'ihi na ọnwụ dịrị onye ọbụla mma ka ya nwụkwara onye gwagawa onye o ji anya dagbuo mma ka na mma ya nwụọ na ọwụghị ọnwụ ọjọọ ka ọ nwụrụ ọnwụ chi ya o techi oshikere ụmụnne m nwaanyị ewere iwe kwugekwuge anya mmiri nsị nne m ewere iwe ọ na ihu mma ya ọwụ ka ọnụ na-ekwuga nwa nwụọ ya sọ n'ihu mma ya ka ya na ọ n'ihu mma ka ọ na-ajụga ya datin na ọ bụrụ na mma ya nwụọ na marriage adịla ya nọrọkwa n'ihu mma sị ka ha separate ugbu a before mma ya na-anwụ n'ihi na ha separate ya mma ya eji anya witness ya na this woman na nwa ya nwoke separated before ya na-anwụ ya hụ reason so that ha na separate ya after na mma ya agara mma ka ebere ala ọ bịara na bere ya ọ claim gara eji ha ahụ ọ bịara mma ebere ya so na ọ na-anwụ ugbu a na before ya nwụọ ka ha separate ya biko na ọ kpọrọ ya ka a gaa na chọọchị ka ebe niile ha gbara akwụkwọ na ya kpọọ ndị nwe bịa na ihe ha kwụrụ n'isi ka e separate before mma ya na-anwụ n'ihi na ọnwụ dịrị onye ọbụla na mma ka e nwụkwara anwụ na ihe a ga-ekwu di woman ebewe sị nwa ya bịa kpọle ya nọrọ n'ụlọ di ya nwụọ ya bịa kpọle ya nọrọ n'ụlọ di ya nwụọ gwa ya sọ ihe ka ya bịajebe ịhụ na ivu na 19 ntara di ya si ya na ya na-arụchazi night na ihe a chọgawa ihe ga-eme ya sị na marriage na ọ dị over na ọ chọzikwa ka ọ dị over again na m juderele m ndị mba ụwa ebe ya chiri mejọ na in fact na ya chọzile ka akụwasha dị marriage ụmụnne m okwu ekwulekwucha isi nne m ọma nwaanyị ọma a na-eji mmehie akwụ ụgwọ mmehie biko nne m ihe dị ṅụ mere rere ure eshi ushi mmanya anwụọ nakwa ịma nwa ihe ga-eme ka ọ laghachitakwa ka fụrụ afọ fọrọ ndị dị ndụ your mother is resting with the Lord ụwawa ahịa onye zụrụ ya alawa onye nwụrụ anwụ anwụọ nọ na-abịa chi ọzọ even gị onwe baga mba otu ụbọchị chi m ga-achọta na ma onwe m nwaanyị mba nnọọ ị na-akọsara otu ụbọchị chi m ga-achọta m ọnwụ dịrị onye ọbụla ụwawa ahịa onye zụrụ ya alawa nwa onye lara na na-alụghachita ka ihe gbasara ikpe ọmụma dịrị ya na chie ekwele nne dị ọnwụ biko enweghị ị ga-eme zọọ ya ndụ some people anaghị ama ihe ha jọntịrị ha elu zuo ya some ga-akwagide m ndị mmadụ kwagide onye ha na-abịa ntịle onye ahụ abịa to limit gbaghara ya biko mere ya ebere ọ ndụ ka a na-ekwu okwu ya you know the pain biko nne m ụta ya onwe nọọsụ enwe treatment ị ga-enye ụmụ home treatment enwe nke ị ga-emeli mee ya ọ ndụ ka ị na-azọ n'ihi na ọnwụkwa enweghị uru ịkpatara ọnwụ na enweghị uru ịkpatara n'ọnwụ ya ọmụda enweghị uru ị ga-akpata n'ọnwụ nne di m biko nne m menwere ya ebere biko na ekwula okwu mgbasa aka agbasa aka agbasa ugbu a na chinye hụjiele nkwụzie ṅụ di nga nọrọkwala n'ebe ọ chọrọ ịnọ lere ụmụ gị face your job lere ụmụ enwe aka ị ga-enyere nne di gị nyere nne di ruo mgbe chi ya chọtara enweghị ha ga na ndị ka nwụrụ anwụ gwakwa egwecha ya ahịa ume ya ka m wetara ụnụ ugbu a dịka o kwuru na obi agbawala ya ụmụnne m enwekwa ihe ụnụ ga-agwa ya bukwe na isi ewu nga ọ ga-aba n'ite biko ọ ga-akọ kọmentị ọnụ dodere ọnụ